Chekwe ka m jụọ o, ọ bụrụ na nwa gị nwaanyị gaba Lagos ọ gaba Abuja ọ gaba Enugu ije lụọ ọrụ, o wee lụọ, ọ kpọrọ gị na enwetago ọrụ o. Ọ sịra gị na nna efi a na-eme, o nwere ike sị gị na a na-ehepụ mmadụ wee na-eme POS wee na-eri nri. Denụ o nwere ife ọ na-eme aka siri ike, gị nwa bụ mama ma gị nwa bụ papa ị nọzalụ n'ụlọ every week kpọọ anya sị anya weta ego, isi waa gị sị anya weta ego, afọ lụọ gị sị anya weta ego, nsị kpasie gị ike ịnye onwe gị sị anya weta ego. Kedu ebe isi eme expect ka o weta ego afọ? Agbọghọbịa onwere ife ọ na-alụ ịma na onwere ife ọ na-alụ, ọ na-survive from people, na ọ na-survive from ihe ndị mmadụ nyere, maybe ọ na-eme POS one thing or one thing. Kedu ebe isi eme expect ka o weta ego afọ? Because ịjụkwa ma iji idea ezi akwụna, idea ka iji wee na-ezi akwụna. This is ihe m feel. Gị nwa na-ege m ntị, kedu ihe ifeel? Ọdụ right, ọdụ okay ị na-ana nwa gị onwere ife inyere ọ na-eme, mara ife ọ na-eme, na survive from people ego? Kedu ebe ị na-eme expect ka o si weta ego afọ? Ife ọ bụrụ izi akwụna, o mee bụ na m na-eme mistake. Ndị be anyị tii n'ọnụ n'okwu a. Daalụ nụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.